Ness-ana TV. Ekele ọma nụ onye na-akụ, onye na-abata, onye na-ekwu. Nnọọ ndị enyi m, ihe anyị ga-amụta bụ ego. Ego. Today we'll be learning money in Igbo language and the different denominations we have in Nigeria. Ego. Ego. Ndewo. Naira ise. Naira ise. 5 naira. Naira ise. Naira iri. Naira iri. 10 naira. Naira iri. Naira iri abụọ. Naira iri abụọ. 20 naira. Naira iri abụọ. Naira iri ise. Naira iri ise. 50 naira. Naira iri ise. Narị naira. Narị naira. Narị naira. 100 naira. Narị naira. Narị naira abụọ. Narị naira abụọ. 200 naira. Narị naira abụọ. Narị naira ise. Narị naira ise. 500 naira. Narị naira ise. Puku naira. Puku naira. 1000 naira. Puku naira. Ndewo ndị enyi m, ka anyị mụgharịa ya ọzọ maka nghọta zuru oke. Naira ise. Naira ise. Naira iri. Naira iri. Naira iri abụọ. Naira iri abụọ. Naira iri ise. Naira iri ise. Narị naira. Narị naira. Narị naira abụọ. Narị naira abụọ. Narị naira ise. Narị naira ise. Puku naira. Puku naira. Ndewo. Ndị mara ihe, ka m na-akụpụrụ unu aka. Ngwa n'ebe a ka anyị ga-akwụsị ka ọ dị mgbe ọzọ. Ness-ana